Ugochi tubelu. Welcome on oraifite EZE-ANA. Odinana bụ eziokwu, Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. EZE-ANA, EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Odinana bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Odinana bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha, ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Fati asịkala aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepekwa chọọchị fa, obodo ụka adakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, EZE-ANA si n'ọma mme. Odinana ama nwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, Odinana ya dị. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Odinana bụ ụzọ ndụ gaba n'ihu. Oruchiomanụ, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị taa, ọ nnukwu ụbọchị taa, a sị na ọmaka ya emere anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Onye echeche ihe ọjọọ ya eme anyị, ya ma onwe ya. Osisi fụrụ anyị na-atụ ufere, a sị m ufere amapụziri ọnụ, ya si m ukwu pụọ ya. Onye fụrụ anyị cheta nwa nwụrụ anwụ, sị ka ihe mere nwa nwụrụ anwụ mee anyị, a sị m na ọzọ anwụ si na kama onye nwa na onwe nwụọ. Ọkwụ niile echi anyị, a sị m n'ukwu ya eji ya. A sị m ihe anyị eribịa, ihe eri anyị bịakwada. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omekwa were anya ha wee fụ. A sị m ilo na-asị n'egwu ana ọfọ na ogu nwere mgbochi. A sị m onye sịrị ife anyị na-eme ama enwe isi, were isi onye atị ihe anyị na-eme wee nwe isi. Ise n'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ ịkọwalụ ihe niile ị kwesịrị ịma gbasalụ Odinana Restoration Prayer Ministry, nke bụ ofu ngalaba, that is a branch of our evangelization Ugochi tubelu na temple. Ka ọ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi. You can call me an Odinana evangelist.
I will answer. My mission is to help people live better life. Onye ka njọ ka nkọwala ụlọ n'ụbọchị taa ka ụfọdụ ka o doo ụfọdụ anya o dosara ụfọdụ anya. Yes. Then nke ọzọzi bụ gbasara aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ọ ka na-aga n'iru. Ọ bụrụ na isonye wughị na aja nke a kwa ọnwa mana ị chọrọ isonye na nke ọnwa Ọktoba ga-ebidokwa na Ọktoba 6 wee kwụsị na Ọktoba 19. Ndị mmadụ ebukwuwe gị oredi. Ihe ị ga-eme ka isonye na aja mbụ n'elu aja pụta ihe aja anyị na-achụ na tempụl kwa ụbọchị achụcha anya bụ aja usoro ọkụ a na-achụ na tempụl kwa ụbọchị ụbọchị bụ 19th ya mere 19th day of September. Ụbọchị ahụ ka anyị ga-achịkọta ya achụcha aja n'ụtụtụ n'oge ehihie abịa gbuo ebu wee mesara aka wee chịkọta ya. Agwa gị na ọrụ mmụọ anyị na-alụ distansị abụrụ ịbarị ya ị nọ n'oru ma ọ bụ ị nọ n'Igbo. What you don't know is only a mystery to you and not to all. Iso na ya bụ aja esikwa n'aka ebu ya ọtụ ndị mmadụ elu. Chaatị ya mụ ndị na-esonye bụ ya amadugo ya bụ nọmba account nọmba. Ihe ị niile wụ 3 prayer requests send it to my WhatsApp. Then forward ya token donation to the account number. Mana ọ bụrụ na iso ebe na aja mbụ ihe ị ga-eme bụ chaatị m na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Aga m enyere gị aka. Ghọtara ya? Ọ ihe kwesịrị ime ya udo obi adịrị gị. Email, send that message, 3 prayer requests. Then museum, I want information that I need from you. Can we get there for and then actually about? Because of what the TPA over the cholo ka Edenya friends of the temple. Then a chat one WhatsApp, the same WhatsApp number 0805 78 37 672. These friends of the temple, they are born in the Ilugolo all more before. Yes, the Ilugolo all more before. Yes, all how I want to care a join as friends of the temple. Then Kawo he goes Rema. Then of course all the able Nankuzia Jibiano Bochita. Ọ bụrụ na ị na-afụ onyonyo kịta ịma na nwere isi awele. Yes, today's message will liberate a lot of people. Ndị niile ji ezi obi wee na-esonyere anyị n'oge awa nke isiokwu. I can tell you for sure. Ị ga-eme bụ na-atọchị m share button. That is the only thing nwere ike imere your friends. That's the only thing we can give to them. Ihe ị na-enye ha karịrị ego. Maka na asị na a na-emetụrụ nwata awọ, a na-egosi nwata awọ n'ikpe okwute. Si na-emetụrụ ya aka ka ọ mara nke dị anyị chere awọ n'okwute. Maka na awọ n'okwute na-eyi. Gịnị ka m ji wee bịa n'ụbọchị taa? Ka nkọwalụ what you don't know. That actually what you don't know exists. But what you don't know is only is a mystery to you and not to all. Gentim, comma. Nambido nkuzi watch and nkuzi na nkuzi this week in okay, last week. There is the beginning of the week. Then to the room siago. Akuzigo mo to 2 years. Kuzi why Odinana will remain the best method of solving any spiritual challenges. You know why? Odinana will 2 aspects. Aspect of nkubioku, na aspect of ritual.
doing something practical. While Odo Kanyari will so only aspect of Ikubioku. Then we walk again, because you see to an Ugochi to run a temple. Okaponomobu Udikonian Church. My mission is not just like a Dibia. I want to watch along categories of Ndabolo. Whoever again, I'm one of them Ogbuefi EZE-ANA Ugochi. I want more Oku, Bika, Onion Chwaja. Yes. Mweko si na olu onye nchụaja the more a priest. A priest bụ a mediator between mmụọ na mmadụ, onye na-agba ụkọ n'etiti mmụọ na mmadụ. And onye na-agba ụkọ can use two methods. Enwere ike ịkpọ onye nchụaja, onye ụkọ, onye na-agba ụkọ n'etiti Chukwu na mmadụ bụ onye nchụaja. Or the mediator, onye na-ayọ ayịyọ on your behalf. Yes, onye na-ayọ ayịyọ on your behalf. Rụkwazị onye na-achụ aja on your behalf. Ndị ụka ọbịa ghọtakwa dị ọkụkọ ọma, ha akpọkwụrụ ya etu anwa ihe bụ a work of a priest. So, anọkwara aghọta dịka onye na-esonye nkụzi m ya aghọta ya nke ọma, na-enwere some problem n'idiri na ga-ekwubi okwu na such problem ka ọ bịa na mmezu. Nwee some problem n'idiri na ga-atụrịrị aja ka ọ bịa na mmezu. Onye nchụaja has responsibility to reawaken his subjects. Ịkpanite mmụọ ndị mmadụ bụ ndị ahanyere ya n'aka dịka onye ndu ha, ndu nke mmụọ ha. Onyenwa bụ ihe kpatara mụnwa na onwe m ji ewepụta time. You can call it sermon, you can call it lecture, you can call it teaching, to educate you, because ama m ọtụtụ n'ime anyị abụrụgo ndị ụka riri eri front and back, nke bụ na anyị amarozi aka nri na aka ekpe. Maka na the method of our ancestors ji wee kụziri anyị gbasara ọdịnala from the word of mouth. Ha mụrụ ka esi agụ, ka esi ede, mana ha dị too intelligent. So they pass their information through the word of mouth. Kpata na mmadụ na-egwu ọ na-asị na nna ya na ihe aka ọ nọ n'ọnụ nna ya. Mana emesiri ndị ụka anyarị wee kọtụọ that system by trying to capture our fathers very young. Therefore, and they now deceived our fathers by telling them that they can actually disobey their parents. Therefore, when some parents na-akpọzi Ifeanyị Chukwu ka ọ bịa ka akụzierie
ka esi agụ daizi ka esi emedo ihe dị na ngwuru bụ the show ben ya dị afọ enwezi that court. So mana ihe chọrọ ịkọwa bụ onye agbata dịka onye nchụaja abidogolo na educating our people ka amalụ aka nri na aka ekpe. That is the only way they can appreciate our Odinana the way it should be. Onye agbatalụ dịka amụwawo onye nchụaja beyond my work as onye nchụaja enwekwa m responsibility ịkọwarụ ndị mmadụ ihe ha kwesịrị ịma maka na ọ bụrụ onye amaghị ebe ọ na-eje ojebe. You need to tell them why they should do one or two. Onye ka nji kretie oge awa nke eziokwu, oge anyị ji awa okwu agba dọtara ya. Then abịa na Ugochi tụrụ na temple anyị nwere ngalaba na-afụ for evangelization nke ọmụkwa mụnwa wa Ogbuefi EZE-ANA Ugochi tụrụ na anọ n'isi ya dọtara ya. Oge na-adịrị anya anyị na-achọ ime iteki what I call outreach. Yes, very soon anyị enwe outreach. Yes, nke anyị ga-ehost what people normally call crusade. This one will come like seminar, outdoor seminar. Nke anyị ga-anọ na nkwedobe anyị na oraifite wee megide wee chịkọba. Anyị ka na-abanye mgbega otu anyị ga-esi wee reach out outdoor this thing. Emekwa m an effort for the management of a radio station in my town owned by somebody. I don't need to call names. But the management was like, we hear Odinana. They don't normally like to air it in conventional radio because they don't want to lose their own supporters, knowing fully well that the greater percentage of their listeners are still local. But all the same, that is one of the reasons why my long-term plan is to own a radio station, that Odinana TV. Yes. Why I am longing for that is to support the Odinana evangelism. It's not for profit margin. I don't really care for the radio station to make profit. What is important to me is to support the Odinana evangelism. But I can tell you, it's not easy. It's not easy because no Kenya they like the monopoly. I can tell you greater percent of land those Orthodox churches in well. Bo anobudo. Enyela. Ije n'ebe nwere Okpuana na Nnewi today. Bo ebe nwere Okpuana. That is Okpuana. Nnewi ebe a ka esi enyere ha na mana ịmago dịka ndị ọkpụ onye kwa ha once nyere ha na ha kpakọrọ na ebe niile mgbe ahụ nkwa na onye mana na-emecha dị etu o si dịkịta ijekwu ọrụ ukwu St. Joseph Catholic Church ọrụ ukwu iru ebe anyị fụ na ofensi kewalụ ebe nwere okwu mmụọ na n'ụka ndị Rom dị ebe ahụ. But originally bụ na ndị Odinana ka e nyere ha lụọ abụrụzie ọkpọ onye kpụ ya nọ
That is always the case everywhere. Mana ọgwa ndị ahụ ndị nna nna ya atụ their frame will nyere ana tọrọ kwaziri busogbu ọdịnala agha. Mana ebe ọ nwere onye ọsọ lụ onye ije ya erie inene the event of ihe na-eme na social media this past 2 days. The kingdom of UK, United Kingdom, the Queen of England, allies with their Queen. A lot of conflict opinion is that going on. I'm not going to about today's topic. My hand to call again, but ihe melo I do a hibe. This in Garabana for market evangelization, not Nanibo. Then, after Kanko then, Keri consider massive basalo this in Garabana for Maka. This was in an restoration prime minister. They can the Afasi wedding. You understand that? No, can restore our Odinana. Over the Gajo, why the word ministry and the prayer no sound the Okobia. Yet not take one again because he got to know how things work. The word prayer is not owned by Ndokobia. Before Ndokobia, and then Nana Hana Ugochi. Before Ndokobia, and then Nana had a beginning Ugochi. And the getting away Ugochi, getting you prayer. Ugochi will go more. Then only have more. More be fed the added endo. I took away a tundo columns were aware. Or seen a more be fed the added endo. Name what I another Afwanya. More no name of Matriaka. You know, so Uncle Hanya. So in that chick while again when I see no Yabono or Gomu. Ojana Gomu person now worship with spirits. You know, so no humble. Now, you got to give prayer, and that what I'm gonna go for 4 departments. The first department about praises. The second department about your pleading for mercy. The third department about petitioning. Then the fourth department about a joke. Then you can go back to sender. So all 4 departments about so-called prayer. So he go for Ogbuefi EZE-ANA Ugochi. You got that? Then we go to administration. Oh, okay. Usoro ekpere anyị ji wee na-eje ozi ịkọwa ya n'ọdịnala bụrụ ọdịnala iwechigata ọdịnala na ekpere na ije ozi n'ụzọ ọdịnala ọnya. So anyị nwere usoro ekpere ọdịnala esi na ya wee na-eje ozi dị iche iche na ndụ ndị mmadụ dị iche iche. Ịghọtara ya? Nke ọmụma bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ onye isi nchụaja na ya bụ ọnọdụ. Ka nkọwara gị ihe na-eme ka i nwee ike inwe fake idea of ihe etu our work si wee dị n'Ugochi tubelu na temple. Ugochi tubelu na temple, a time will come. You can take it as a prophecy or whatever. A time will come when Ugochi tubelu na temple
will be like a pilgrimage ground. I don't know how to put it. But Ogabu, a time will come when Ogabu, a ground of nwere onwe when you medicate the mother. And we are trying to reach out to everybody, irrespective of the person's creed or belief. As long as the person believes no one people can. Coming to the temple, you are not forbidden. So, Nanyabo ọgbakọ ekpere anyị ji eje ozi wee na-agbasa ozi ọdịnala Igbo. Agwara m ụnụ anyị na-alụ ọrụ n'Ugochi tubelu na temple kwa ụbọchị mana o nwere ụbọchị anyị wepụtalụ ụbọchị Wednesday. You can call it ekpere Wednesday. Yes. Maka na anyị chọpụtalụ na o nwere ndị ọnọdụ ha ihe ha nidiri n'ọnọdụ ha bụ ka ekwubie okwu n'isi ha. Ihe nidiri bụ n'ọnọdụ ha ka e wee nwee udo obi bụ to speak positivity into their lives and declare and set them free. So that I will liberation, I will breakthrough, I will miracle in their lives. There will be chain broken. And again, when institution of the new order in their lives. When they are here, they have their own problem. So I will go. Everyone is there. Anyị na-agba afọ ụbọchị niile. Anyị na-alụ ọrụ mmụọ n'ụbọchị niile. Mana o nwere ụbọchị anyị ejiri achụ aja ihe mme. So I can cover the activities in Ugochi to that temple very well. Every Wednesday, ihe anyị ji Wednesday eme ụbọchị anyị enwe ministration. Iwọchi ya usoro ntana Ugochi to na temple. Ịfụ na n'ọbụ usoro ọdịnala ka anyị na-use in a way that it will accommodate people. Anyị kwuru n'Ugochi to na temple, anyị na-abụ abụ. Anyị ga-abụ abụ. The only thing they do, we don't end our prayers. Naha chinde anyare with Jesus. No. We end our prayers. Naha chukwu okike kepuru ime ihe niile. Then some of these are songs. Ndo ko bia gbanwere. We build more songs around Chindoka Anyare with Jesus. No, I can restore back. We restore Odinana songs. People are there for Ndoka Anyare. Plus new ones using the name of Almighty. That is different. So, because Odinana bo, ndine efe naanị otu chi. Anyị Odinana does not believe in Trinity in one God. Odinana believes that God Almighty is one. So, we worship only Him. Ndị angelo nke Chukwu dịka ndị si akọwa bụ, we are not worshiping them. Rather, anyị na-akwanyere ha ugwu dịka ndị angelo na-ejere Chukwu na mmadụ ozi. Their work is for the glory of God, the creator of the whole universe. However, while doing their job, they do cut across human beings. And if we are in their good record, as in Obara isi Obara Agụba,
they will still show you love and kindness while doing work for the glory of the Creator of the whole universe. So now in our evangelization and the ministration, all praises return to the Creator of the whole universe. Agwara m ụbọchị m na-ekuzi maka agwụ, agwara m gị na agwụ niile bụ ofu agwụ, maka na ofu ala ji ka a na-achụrụ anụ. Then weda ma ị bụ onye na-alụ n'ụka ma ị na-alụ n'ọdịnala n'ofu agwụ awa. However, agwụ gị nwere ike ọla agwọ gị ime n'ụka na ọhụ ime n'ọdịnala. Ghọtara ya? Mana agwụ niile bụ ofu. Ngwa ọnụ na o nwere ụbọchị mma abatara tempụl, na enwere m ike ngwube egwu in praises bụrụ ga mma abịa, vision abịa, a na-akpọ ọfụ abịa, meseji abịawa. Ghọtara ya? So wee gwa gị na ma ezumezu chọrọ ka e nwee ụbọchị ndị niile bịalụ ewepụta ụbọchị ewepụtara ụzọ pụrụ iche ikwubi okwu n'isi ndị niile ọnọdụ ha bụ dị ụmụaka ikwubi okwu. N'Ugochi tụrụ na tempụl, anyị nwere sacramentals dị iche iche nke anyị produsuru using natural things. Gwa Ugochi tụrụ na tempụl, anyị nwere ncha na-asapụ ụchụ na-eweta awele. Ma ọ bụrụ na e nwere strong ụchụ ma ọ bụ arụ dị n'ụzọ gị, ọ bụrụ na ụmụ maịnọ ọrụ akwụ a na-efegasị efe, mmadụ nwere ike ịnweta by keeping bad friends. Those minor ones ị ga-eji wụsọ ọjị wee jụcha, and the other ones. O nwere ncha with organic soap anyị produsuru, tinye ihe niile na-asapụ ụchụ ya na ihe na-eweta wele. Ọ dị anyị nwere Ugochi na tempụl. Ọ ngalaba administration anyị na-afụ maka ya. Anyị nwekwaziri anointing oil. Yes, etinyere ya ụfọdụ akụrụngwa na-achụ ndị amoosu, ya na tinyekwa ya ụmụ akụrụngwa na-eweta favor. Maka na what you don't know is only a mystery to you. E nwere ahịfịa nwee mgbọrọgwụ Chineke nyelu dị very powerful ka mmadụ atụ. O nwere ahịfịa a na-akpọ ijite, nwere ike mara amana maka na ebe ọdịbịa. O nwere ahịfịa a na-akpọ ijite, eji ekwubi okwu dị iche iche. Fọgụwa ofeke, sorry for ịkpọgụ ofeke, mana ọ ihe ụfọdụ n'ime ụlọ bụ ị ma na gị nwere onwe nwere ike na-eche na ihe niile all this grass and trees ị na-afụ n'ụzọ gasị na ha dị useless ọkwa ya. I can tell you na o nwere any single grass na-epu n'ala dị useless. Ihe a na-akpọ ijite bụ grass na-epu n'ala na-alụ ọrụ wonders, mana ị na-afịa maghachi ọnụ itigawa mana ị mara. So ihe njikọwa maka ya taa wụ iji gosi the powers dị n'ihe niile Chukwu, maka Chukwu okirikirichara ihe niile o kere, si na ihe niile o kere megide dị mma. But what you don't know is only a mystery to you. Ọ bụrụ sọ ndị ụka ọbịa na-eproduce anointing oil, maka e nwere ike isi na enwere anointing oil na-esigo wee bunata ya na mustard seed ma ọ n'ọbụ nka n'ọbụ nka. Adị m dispute all those things, but I'm matching well in our African soil. We have other grasses, seeds and herbs ga-enye gị ihe more than ihe chọrọ.
maka na nkụ dị na mba na-eme gịnị na-eghere mba nri na ejite a na-eji ekwubi okwu nke ga-eji wee kwubi okwu iwe ekwubi okwu kwuo ihe kwesịrị n'iyi ekwu mee ihe kwesịrị n'iyi eme yuzuo ya ọfụma efu miracle na mbụ anya gị na-abụ with your two naked eyes. Ijite a na-agba ijite nke nwoke na nwaanyị. Yes, so that anointing oil a prepare ya tinyesie ya ụfọdụ ihe na-achụ ndị amoosu ghọtara ya ihe na-eweta favor. Ịma na abịa na Ugochi tụrụ na temple, o nwere mmụọ na-apụ apụta na Ugochi tụrụ na temple. Nkụ eji ọkụ a na-amụnye nya bụ mmụọ ji apụ apụ na-eji olu na-eji igbo bụ nkụ a na-akpọ osisi inyi. Ọbụrụ ndị n'ime ụlọ nwetụrụ little knowledge about ihe mmụọ ga-agwa gị na ihe gbasara inyi osisi inyi na-achụ ndị amoosu. So those powder ntụ pụta na ya osisi inyi eji wee amụrụ mmụọ bara n'ọlụ, ịghọtara ya. So enyi okwu ya hi weghọta to nwee faint idea of ihe anyị na-eproduce n'Ugochi tụrụ na temple, especially na ngalaba na-afọ maka evangelization. So na anya bụ aprepacha data anointing oil ọ na-achụ ndị amoosu na-ewetakwa favor. So of which before you leave your house you can use it to anoint yourself for protection and favor. Then anyị nwekwuru anyị nwere favor perfume. Yes, anyị nwere favor perfume. Anyị nwekwazị favor powder eji ihe favor wee produce ya, then mix ye with powder. Ọ dịkwa na Ugochi tụrụ na temple. N'Ugochi tụrụ na temple na ndị amoosu na-ata gị abụrụfụ onye ọbụla gbagoro ụkwụ n'Ugochi tụrụ na temple. Ọ bụrụ ọgwanụfụ onye ọbụla bịago na temple lụọ 1 or 2 ma onye bịago na temple ka ikuku mmụọ na temple kwụsịrị. Ọ dịrọ possible. Ọ bụrụ anyị ka ndị amoosu ma ọ bụ ndị otu nzuzo na-agbara ọghọrọ mkpụrụala maka na ọkụ dị na mba na-eghere mba nri, ịghọtara ya. Ọ bụrụ na ọ nwere ka ndị amoosu si enye gị nsogbu, the highest nwere ike ime visit temple ka apịachaa gị nụchaa gị ite. Then o nwere ndị wụ their own case bụ na ọ nwere ebe eniri ọgwụ na ngwurube nna ha a na-ediri anyanwụ ọgwụ na-aga adairutie. Enwere ngwuru ọbụ na ndị amoosu etekigo over abalị ndị mmadụ amaala ụla na-eyi ndị mmadụ ndị bi na ngwuru dị etu egwu dị iche iche. Ị bịa n'Ugochi tụrụ na temple, anyị na-agosikwa mmiri nsọ. Yes, ihe niile ime bụ ịbịaba iweta galọn 2 lita nke a na-akpọ 2 lita ka ndị a na-ele black market ga-ewebe, ma ọ gwara nke a na-akpọ 4 lita or 5 lita. 4 lita or 5 lita bụ saizi anyị ga-afụ eji elewe engine oil. Folocom engine oil a na-agbanye na moto, ọ bụghịkwa nke local one a na-emesho anyị na road side. No, those ones anyị na-afụ na filling station na-adị na gallon ndị moto na-ego, onye ka na-akpọ size na-akpọ 4 lita or 5 lita. Then nwekwara ike igote ụdị gallon ahụ, ịbịa ka anyị gbanye gị mmiri gosikwasị nyanwụ mmiri, gwa gị etu isi wee esi wee na-eyuzi ya
ma ọ nwere ike ọnwụ na shọpụ na-agbachigo shọpụ ihe nwa dị ihe ị na-eleta nwere ike ọnwụ na ndị amoosu na ndị otu nzuzo edogola ọkọ shọpụ gị ebe anya na shọpụ gị na-egbu ijiji agbachi na nkịtị when things are not moving right for you. Dọtara ya onye kwechi ya ekwe ekuzi n'ọta and never you give up. Ọbara uru ịnọ one side ị na-ekwu the word no balance. Ifurugo onye ewelu na-alahụ ụla n'ụwa nke anyị nọrọ ya kịta ewelu gold bịa present area. In those days when it happened na Old Testament ọ bụrụ n'ụwa ma a na-asị the patient dog eat the fattest bone has passed and elapsed. Not now. Believe in me, if you're a patient dog, by the time you are waiting for fattest bone to be given to you, I can tell you the smartest dog will finish the meat and finish the bone, and nothing will be left for you. Yes, we are in the 21st century. Whatever you like, whatever that is your heart desires and dreams, go for it. You know what I mean? Now, Ugochi to one another. One will debo noble na administration aye. One debo na ihe na-enye nsogbu na be ha n'idiri ka onye anwachita aja debe nne ya. Mana agbasi afọ ọnwụ iwu onye na-abịa n'Ugochi to one temple. Ọgwụ na-agbara ọgha mana ị bịara ụbọchị anyị ga-eme administration everyone is there. Maybe everyone is there. By 12 noon, anyị ga-ebido administration. Then, I was ezie gozi. Yes, I was afọ n'isi ga-ezie gozi. Ọ bụrụ na nsogbu gị bụ nsogbu a ga-asị gị jee chita aja na be nna gị. Chita aja, anyị were ekwubi okwu. Ekwubicha okwu, agwazie gị ihe ị ga-eji aja ame. Ma ọ bụ ka ị achichi ya back to be nna gị. Ka ịfụ ka test ọ n'ọrụ ghara. No depend on ihe bụ the problem, core problem to your solution. Then a prefer solution. So ọ nwere ndị bụ problem ha bụ na ha ga-ewelu ihe nsọ Ugochi to one temple gafee na their compound ma ọ fee na their shop ma ọ fee na their houses. Those damosu ndị otu nzuzo na-enye gị nsogbu ka ha anaghị ịhụnanya na-abụ. Nwee ndị bụ na problem ahụ na ha ga-eyuzu ihe nsọ dị iche iche anyị nwere. Ị mara ụdị ndị gị na ha na-emekọ ihe, ụdị ndị gị na ha na-emekọ biznes. O nwere ike ọ bụrụ na ihe niile na ị ga-eji ncha na-awụchapụ ụchụ ma ọ bụ na ị ga na-anọ nche onwe gị before ị pụọ. What you don't know is only a mystery to you and not to all. Ọja ihe kwesịrị ịma. So n'Ugochi to one temple, anyị nwere sacramental which you can apply, you can use, depends on your own case. Mana ana m achọ ịgwa gị ịgbachi na nkịtị when things are not moving well for you maka ndụ gị. So n'ọdịnala temple ọdịnala restoration prayer ministry anyị nwere sticker Ugochi to one temple. I nwere in two different design. I nwere some stickers. Nwere ike ịmado n'ụlọ ma ọ bụ ịmado na moto. Nke a ofu. Nke abụọ bụ na ịbịa na nya bụ oge administration anyị. Anyị nwee ozi afụrụ n'isi ga-ezi ego ozi. Then oge anyị ji ekwubi okwu n'isi nwoke n'isi nwaanyị. Abịakwa anyị kwubi okwu n'isi ụlọ. Kpere ụlọ ekpere gaa ọrụ n'ọfọ. Ka e nwee new beginning in your lives. Akwara m na lecture nyere yesterday wee kụwara ụlọ na o nwere ndị ọnọdụ ha bụ ihe niile ka ekwubi okwu n'isi ha si na ọ dịgo mma. That is the power of spoken words. Mana ihe mere ụfọdụ n'ime ụnụ na unu nwere obere okwukwe. Yes. Enwere ndị problem ha bụ
that something extraordinary must be done in their life. Could be there. When they want a problem, she could be open isi ha. That's your business in a talk in back here on. It could be go open isi that business. That's your vision. It could be go open isi, that's your vision before you embark on it. In a business, in a talk easy for ngwaahịa gị, ka ime ngwaahịa export. Ịmụrụ na ekwesịrị ka ekwubi okwu ka mmụọ wee kwudoro gị. Ịmụrụ na inspiration ị na-enwe kwesịrị ka ị nwee the backing of the spirits ka ọ wee gasiere gị. O nwere onye a na-akpọ Saul na agba ochie, mgbe ọ King Saul. He made a lot of mistakes. Maka na oche na ya ga-ejiwe ike aka ya wee chịkwa ndị be ha bụ ndị Jew. Mana mgbe ọ rigotara na throne, he made terrible mistakes that eventually consumed him and break the kingdom. At the stage mgbe ọ bịa afụje na emego terrible mistakes, o wee jeje ka ọzọ ọtọ nwaanyị afa. Ọ dị na agba ochie. I can't remember the chapter now, yes. Wee sị ya ka akpọlitere the spirit of Samuel ka ọ jụọ Samuel what to do. Mgbe ọ kpọlitere Samuel wee jụọ ya kere ihe ọ na-edistọpụ ya na mmụọ bụ hell ebe ya nọ. Maka na hell simple means ana ndị mmụọ. Kere ihe ọ na-edistọpụ peace ya. Ihe na-achịkọwala gị bụ na without use mmụọ wee back whatever your vision is, believe in me, ị nwere ike ọ bụrụ na ị na-eti igwe achaghacha, you might fail. I keep telling you, no matter what is your vision, your dreams, your set goals, you need spiritual power to back it up. Agwara m gị sị gị na ọ bụrụ na ịgbasiala afa, ị nwere ego iji arụ ọrụ, ịdị broke, itiritie tọtọ. Never give up. Give up. Nwa ndị bịara Ugochi tụrụ na temple mgbe ha dị broke. Aga m enyere gị aka. Alaeze ikwubi okwu anyị na-ekwubi n'isi ndị mmadụ ya dị ala ego. Because my mission is to help people live better life. But also, you know, what is n'obi. Ọ bụgoro na ọkọrọ ka onye ị ga-ebite, mana ịgotawulu gallon, if possible, white gallon better. Ịgotawulu gallon. Wole bịa n'Ugochi tụọ na temple. Ebe esi m goziere gị mmiri. Ịbịa na Ugochi tụọ na temple, anyị nwere mmiri dị n'ebe nchụaja. That is na ebe anyị nwere ebe anyị kpọrọ na ndị mmụọ ozi. Ụfọdụ ndị mmadụ na-akpọ ụdị ebe na-eto Angels Field. Yes. I nwere Ugochi tụọ na temple. Ebe akụ flowers. Enwere mmiri dị ya. So, egote onye bụ mmiri, ekwubi okwu gozie onye bụ mmiri. Eburu mmiri ahụ ga na ọ dependere ihe wụ ya problem. O nwere ndị problem ha bụ na ha ga na-atụ ihe bụ mmiri na mmiri ha ji asa ahụ. Nwee ndị bụ na problem ha bụ na ha ga-efie na shop. Nwee ndị bụ problem ha bụ na ha ga-efie n'ụlọ ebe ha bi. Depending on where the energy, the negative energy is coming from. Man, the problem is lack of faith. Lack of faith. Ọ bụrụ na agbasiala gị afọ, ị nwere ego iji arụ ọrụ. Ihe dị mkpa bụ isi my ancestors, I'm so sorry.
na-ekweta m n'obi m niile na mma arụ ọrụ dị n'ụzọ mma na enwere m ego. Then ihe niile ime bụ be convinced on your own. Gwa ha nkwa na mgbe ọ bụla ihe ọma mere gị na ị ga-eme ihe kwesịrị ime maka na onye kwụ ụgwọ ji nwere onwe ya. Then ọ bụrụ na ihe nọ nso ị na-esonyere anyị na those weekly ministration, believe in me, n'oge na-etere aka ya life will turn a new leaf and you will be surprised. O mego n'isi ọtụtụ ndị mmadụ and ihe emekwa n'isi gị nwa na-ene m anya. Yes, if you believe. Ama na ọtụtụ ndị mmadụ amụrụ na Ugochi tụrụ na temple na every Wednesday wụ our administration. Ya ka mmụọ ji wechọrọ ụbọchị taa na mmekwuti ya ka ndị amụrụ wee mara. Sundays na-abụbụ maka special consultation. Mana Sundays na-abụkarị ụbọchị ndị awụ special consultation, then enwe m rest. Mana Wednesday na-awụ specially for ụbọchị ekpere, ụbọchị ikwubi okwu, ministration from 12 noon. So if you don't like what is happening to you right now as we speak, mana ị ga-enwetawa ego moto ịgba moto wee pịa Oraifite, please do. You never regret about doing so. Ma ọ bụrụ na osu n'obi gị wee pụta. So what am I saying? Na every Wednesday Ugochi tụrụ na temple. Yes, from 12 noon. Because in the morning I attend to other people's challenges. Monday church Kabbalah half online. We attend to them all. But from 12, home for Makande, no physical. Ugochi tụrụ na temple. We attend to their needs. So what am I saying? If you don't like what is happening to you right now, ask him ga kuzi n'ọta. Ihe mmụọ na-achọ obi tiwa na-etiwa na ogwupịa gwepịara egwepịa. Ka bịa na Ugochi tụrụ na temple ka anyị kwupiere gị okwu udo obi. As long as ị jiri mmụọ aghụghọ iji eziokwu na ọdụrọ bara ure pịanụ nwụrụ anwụ ife na ihe ga-eme wepụta time ka anyị mezie ha onu, ka anyị gbazie ha onu. Ọ bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-emezi onu, a na-emezikwa onye dị ndụ onu. So if you don't like what is happening to you right now as we speak, create time to visit Ugochi temple. Everyone is there. Join us in our administration. Ihe niile depend on faith and conviction. Onye anọrọkwa nso na outside the country nwekwara ike isonyekwara anyị in the spirit. 12 noon every Wednesday. A ga-esokotakwa oke na aja na okwu anyị ga-ekwubi n'isi ndị niile na-esonye n'ihe anyị na-eme na temple. So ama na ọtụtụ n'ime ụlọ amaghị na ụbọchị Wednesday na ụbọchị pụrụ iche na temple, ụbọchị anyị ji ekwubi okwu, alụ ọrụ mmụọ dị iche iche, mana ọ bụrụ ọrụ ịchụ aja ihe mmere. No, ọrụ mmụọ dị na ya bụ na anyị ga-alụ ọrụ mmụọ kwubi okwu n'isi ndị mmadụ, then zie ndị mmadụ ozi dị iche iche. Ihe niile na part of ọrụ mmụọ. So ọ bụrụ ọrụ anyị na-eji ahụ n'ime temple, ọrụ anyị na-anọ na ebe anyị na-anọ wee na-afụ ndị mmadụ, na-ezi ndị mmadụ ozi, na-atọ ndị mmadụ na-agbụ ndị eji enyi ha na-enwere ụwa. So ọ bụrụ na ebe ọ bụla ị nọ, ị nwere ike ịbịa Ugochi na temple every Wednesday maka nkwubi okwu, fine. Ọgwa na ị nwere ike ịbịa mana ị chọrọ ka ị sonye na ya bụ aja a na-achọ every Wednesday from 12 noon. E nwekwara ike isonyere anyị depending on your spiritual ability and the okwenye ha. Ọgwa na nwere ka isi wee chọọ isonyere anyị na ya bụ Wednesday administration, mana ị nọrọ nso, mana ị chọrọ ka ị connect onwe gị with the powerful spiritual declaration, then they can still chat me on WhatsApp and what you do when you see me.
one day chọrọ ime order any of those spiritual things a na-produce Ugochi tubelu na temple mee ka mmalụ na enwe ụbọchị anyị ga-eje megasị wepi ngwa ndị anyị ga-eme ụbọchị a na Nnewi so ịgagasị ebe dị iche ụfọdụ ga-agawa Lagos ụfọdụ agawa Enugu ụfọdụ agawa obodo dị iche iche isendịela anyị meseji ka anyị nyere gị aka sendịela meseji ma ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi taa ma ọ bụ ihe nkụzi gboo ma ọ bụrụ ịchọ ka ịghọta ihe niile na-eme n'Ugochi tubelu na temple send them message na WhatsApp 08057837672. Agwakwara gị maka ndị niile anyị lụgoro ọrụ mmụọ ọbụla na ị nwere ike join the Friends of the Temple. Yes. Exactly. They have got the requirements if I need the information I need from you. I will hear them here. Then, can I know what? A chat in our WhatsApp 0805-7837-672. 0805-7837-672. Natalia? I call again 0805-7837-672. So on my WhatsApp number, any other number, if on our WhatsApp, abro number or no now. Then I want a number if on a screen, abro number or no. Man na no one care or whenever I go one chance. You know, Talia? And feel free to call me on video call. Yes, feel free to call me on video call. Then at least you can hear my voice. Marano Ogbuefi EZE-ANA Ugochi oraifite. Onwe ihe ọbụla anyị kụzi taa na-agbagwoju anya ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them a message 0805-7837-672. I don't know, ọ dịkwa n'echi bụ Monday. Anyị nwekwara nkụzi anyị wetara ụlọ n'otu oge a n'echi otu ite.
Ka anyị dọbụrụ ya ebe a. Egwu ihe nụrụ kịta bụ egwu belong to Odinana Restoration Prime Ministry, bụkwa ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo Ugochi na temple. Benjamin egwu si wee bịa. We owe all the right of that particular music. So ọ bụrụ ka o si wee dị, ya bụ egwu nwere 9 tracks maka ndị ama maka ya bụ egwu. Ma ọ bụ ije na my YouTube channel, you can see download that music. Yes, I think I have it there. You can see how to download it. Ya gazie. Ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Asị m na distansị ama abụnata ịbarị ya. Asịrị m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwe m okwu ngọzi n'isi nwoke na isi nwaanyị, ndị niile sonyere anyị na aja nke anyị na-achụ, ya na ozi mgbasa ozi nke anyị na-agbasa Ugochi na temple using our social media platforms. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ndị niile ihe anyị na-eme na-amasị, ekwubie m okwu ngozi n'isi ha, si na ndị na-azụ afịa na ha ga-azụta uru, ndị na-eme ngwaahịa export na ngwaahịa ha ga-anara n'udo, ndị na-eme biznes dị iche iche, ndị na-azụ afịa, ndị na-alụ ọrụ, a sị na ha ga-alụta ego, ife ọma ga-emere ha. Esi m na ihe ọma dị n'elu ọ ga-adara ha na ọdịnala na ọ ga-eburu ha omere ụwa ga-eji anya ahụ efu. Ndị nọ n'ọrụ na ndị nọ n'ije na ha ga-eweta ihe ọma dị na mba werata n'ụlọ, maka na akụ n'ụlọ ekwu onye kparị ya nọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, let there be breakthrough, let there be upliftment, let there be massive miracle in their life. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ọnụ. That's it.